Welcome to .culture and .value TV. Debe anyị bịakwa ọzọ n'ife omume nke mmanụ eji eri okwu ka a na-ewetara na Culture and Value TV. N'ụbọchị nke taata, ilu nke anyị na-atụ bụ ilu na-asị na onye na-amara egbu mma mmiri na-egbuji ụkwụ. Onye na-amara egbu mma mmiri na-egbuji ụkwụ, ma atụkwa ya n'ụdị ọzọ na-asị na mma mmiri bụ onye na-egbu ọ na-eze ụkwụ ya. Mma mmiri bụ onye na-egbu ọ na-eze ụkwụ ya. Ma tupu na-aga n'ịkọwa ilu nke biko nwanne m nwoke nwanne m nwaanyị nke na-ege m ntị, biko tụsara m ilu nke subscribe ma follow biko ọ tụsara m ilu nke ka ụwa niile eji ọma ife ilu Igbo ma malụkwa otu esi atụ ya. Biko tụsara nya subscribe ma follow ka anyị na-echekwa azụ n'ilu nke anyị ilu nke na-asị na onye na-amara egbu mma mmiri na-egbuji ụkwụ, ma nke na-asị na mma mmiri bụ onye na-egbu ọ na-eze ụkwụ ya. Ka anyị jekọwa ilu nke ife ilu nke pụtara, anyị akọkwa ebe a na-ekwukwu ya. Mma mmiri ka m wee ya na mmiri dị n'obodo unu, ka m wee ya abịa na River Niger, River Benue, nnukwu mmiri dịcha na ịba n'ime unu dị ịbụa unu na-egbu mma shom maka na ana sef ịma na ịpụta na na-egbu mma igbuo ya n'ife igbuo na ana ejide ị na-asụgoro aka na igbuo na ana onye sị je sụọ aka dị n'ime mmiri. Ịbịa ịsụ aka dị n'ime mmiri uche ka eji egbu ya, maka ịsụ igbuo ya na mmiri shom ụmụ afọ atọ ntakwa ebe ị nọ anachetakwa azụ ebe ị nọ gbuo ya n'ụkwụ. Ọ na ụmụazị gị siba jee n'ime mmiri wee gbuo mma egbuchafu ụkwụ, maka na nkịta gbuo ya mma anachetakwa azụ ebe ọ maka nwere onye ejide ihe bụ mmiri ọnọdụ ka ị na-egbu ya n'elu igbuo ya ọ nachetakwa azụ ebe ọ nọ ogbuo ya n'ụkwụ. Ma ụlọ okenye na-egbu ya okenye moto onye so egbu ya were uche onye ga-eji esi na onye na-amara egbu mma mmiri na-egbuji ụkwụ. Okenye bịa egbu onye eji uche wee na-egbu ya, maka igbutere ya ọfụma o merụ ahịa ala nke ahụ ọrụ ife metara onwe ọrụ ife na-amara wee jee na ya. A na-egbu mma mmiri uche ka eji egbu ya. Onye na-amara egbuo ya ogbujie ya ụkwụ. Ka ebe a na-atụ ilu nke ka otu esi ekwu ya, o nwere ike ya aga ịbịa ime ịdanye ana ka m wee nye na ịpụta n'afịa pụta ogbo ebi ya ego ịmụrụ afịa ahụ ije nna iji ego bi ya ego si jee bute esi na ya bụ ihe ego bi ya ego ịgba tikitikitikiti baa n'ime afịa ogbo kpojuo ngwa afịa n'ime afịa ije zụọ afịa ahụ maka ịmụrụ ya ahụ ịzụ afịa ego afịa agbanyelarị a na-amụ ife ahụ tupu ha wee mee ya. Ịmụrụ ya ahụ ife afịa ije ebe anya ego afịa agbanyelarị ma otu ị nọ ịmụrụ mekaniki ịmụrụ otu esi akwa na-ata kpụta akwa ozugbo fụ moto mmadụ si ya bute ihe alụ ya ije na je si na ọ ga-elu a na ya mụrụ ya ịlụ a ihe emebi ife na ya ndị imebie ife gị ka aha atọ ụta agaghị asị ya onye na-amara egbu mma mmiri na-egbuji ụkwụ ma mma mmiri bụ onye na-egbu ọ na-eze ụkwụ ya. Ndị be agaghị adịrị anyị mma ka emesịa.